Page 15. Page 15. Page 15, please. Site n'okwukwe na olileanya onye ji site n'okwukwe na olileanya ọ na ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst anyị arara mkpụrụ obi nwanne anyị Grace nye Chineke nke bụ ihe niile akparụ ya nye n'ala gbaja ntụ lara ntụ uzuzu lara uzuzu ka onye nwe anyị gọzie ya debe ya ka onye nwe anyị mụkwasị ihe nke iru ya nyekwa ya udo onye nwe anyị nọnyere obi anyị kpere Chineke ekpere nke onye nwe anyị Page 17. One, give me two, please.
anyị nke eluigwe, site n'ike ukwu gị nyere anyị ndụ sitekwa n'ịhụnanya gị nyewe anyị ndụ ọhụụ n'ime Kraịst Jizọs. Anyị na-aranye nwanna anyị nwanyị Grace nye n'aka nchebe ebere gị n'ime okwukwe anyị kwere ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, onye nwụrụ ma bilikwa ọzọ ịzọpụta anyị, onye dị ndụ soro gị na mmụọ nsọ na-achị ruo mgbe niile ga-ebi. Amen. Chineke, anyị na-ekele gị n'ụbọchị taa n'obodo anyị n'okpukpe nke odido rugbu nwaanyị Grace. Anyị na-ekele gị maka imere ka niile gasịa nke ọma. Anyị na-ekele gị Chineke ihe agbamume nke mmụọ nsọ ị na-enye ụmụ ya na di ya na ụmụnne ya. Wee na-asị onye nwe biko anya gị dị ukwuu megide ebe a site n'ike ebere gị. Anyị na-eji igodo eluigwe akpọchi ndị a asị ka ọchịchị ọbụla agaghị abịa ebe a mee amasị onye mmụọ ọnwụ imegide mmadụ ọbụla n'ezinụlọ a. Anyị na-emikwa ebe a niile n'ọbara Jizọs nke anyị na-asị site na nsọpụrụ Chineke site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye mere ka Jizọs Kraịst ọnwụ bilie, onye nnukwu ọzụzụ atụrụ site n'ọbara ọgba ndụ dị mee ka unu zuo oke ezi ọlụ niile n'ime uche ya ya lụọ n'ime unu niile nke niile dị mma n'anya ya. Ka ngọzi nke Chineke nke pụrụ ihe niile Nna na Ọkpara na Mmụọ Nsọ tinyere unu ugbu a na mgbe niile. Biko ara abụzi abụ 333 Chukwu nọnyere anyị ka ezukọ gosi kpochibezi anyị nụ. Abụ 333 stage 19 of the Udo afọ ebe wala ibe aga ndụ ebe Udo Lindon afọ ibe wala aga aka fọrọ ụzọ
Take instruction now. What's the problem? I want something to take instruction. I'm about to Speed on nothing. The rest of socials.